UGWUMBA. Nne ịma na ọnwa alụ gbara afọ n'ime ọba. Ọ bụrụ ọsọ n'ọba na ebe ndị ọzọ kwa enwere few communities ọ dị. Weli anan ụmụaka n'iyi. I get clean fanchine clean so ọba. I clean so ọba. Now, the first stage dị n'ọbụna mgbe a chọpụtara na onye a na ife ọ na-eme no ife dị njọ against the law. Eme ya arrest. A na-ekpe ikpe na court esi ịpadọn go onye ịpadọn ya meanụlụ na ọ dịgo guilty ọrịa, which means na ikpego dị ikpe bee na ọ dị guilty before ịpadọn bịa ọbịa. Ọ bụrụ ọsọ ya nwa, ọ bụrụ ọsọ ịgba na ọ bụrụ ọsọ Bason. Adịm ekwu okwu very ka ọsọ ụsọ. I will tell you as it is. When somebody say no, never jemba. Obolo no this kind of mindset. Agwange na onye anyị na-ekwu maka ya maybe still a lot of our youths. Akwa nọ na n'ọba wee na-agwa ya. UGWUMBA. Amara m na ọtụtụ n'ime unu hụrụ ya bụ ihe nkiri ihe vidio na-akpagharị abalị ole ma ole gara aga mgbe gọvanọ na-achị Anambra steeti bụ Chukwuma Soludo gara obodo Ọba. Ebe ahụ ọ bịara n'obodo Ọba, ndị ụmụ okorobịa na ndị ụmụ agbọghọbịa onye ọbụla gbuo ikpere n'ala na-arịọ biko si gbaghara. Enwere egwu anyị na-agụ na chọọchị mgbe ahụ ha butere na-agụrụ ya gụwarị ya gụcharị ya. Ọ bụrụ na ị kiriri ya bụ ihe nkiri amaara m na ị ga-aghọta ebe m na-aga, mana ihe tọrọ m ụtọ anyị ji si ka anyị bịa n'ụbọchị taata tinye ọnụ bụ na asịsa Soludo sara ndị Ọba ọtọka m. Maka gịnị mgbe ụfọdụ anyị na-ewere na ndị ọchịchị na-abụ ha gaa ịchụ nta vootu, eruo ebe ha na-achụ nta vootu, ihe ọbụla i kwuru asịghị yororo m. Ọ bụrụ na anyị sị ha na ị ga-eme ka ụmụ nwoke tụrụ ime asịghị yororo m, nke ọbụla i kwuru ha ga na-ekweta gị ma ya bụrụ na ị tụnyere ha vootu na ihe ha na-ekwu na ị kwetara. Gịnị ka m na-ekwu maka ya? Soludo wee nọrọ n'ihu ukwu akụ inu wee sị nwoke m na ị na-enu inu, wee gwa ha sị ha na nwa ha nwoke bụ akwa ọkụkọ tiwara akị bụ onye afọ one ma one gara aga ọtụtụ ndị mmadụ nọ na-ekwu na-ebuni ya na-ajị ya mma, ọtụtụ ntụgbu na-egbu nkịta na ọnwa unu merụkwa n'ana. Maka na anyị maara na mgbe ochie amaghara etu esi eme dibịa. Ịbịa na mgbe ochie enwere etu esi eme dibịa, ọ bụghị kịta ọ na-abụ ụmụ dibịa Facebook onye ọbụla pụtara na-atọgharị ndị mmadụ ihu. Mezi ụmụaka anyị, ụmụaka Igbo nweghịzi onye maara na ịgba mbọ bụ ihe eji akpata ego. Asịghị oke ite, asịghị ọbara ọra, asịghị awere. Na ọtụtụ ndị be anyị kịta nọ na nga n'obodo oyibo maka na agwọrọ ha ọgwụ sị ha na iru ebe ahụ na ndị ọcha niile ga-ekpu isi, iburu ọgwụ gafee, a na-atigasị aka na ụmụ arụrụ mana dị iche iche. Na-asị ihe a bụzikwa ndị Igbo. Ọ bụkwa etu aka anyị si too mgbe anyị toro, ọ bụkwa etu aka anyị si mmara ndị Igbo, maka na a maara na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ya bụ gọvanọ Soludo wee sị ha na ihe o mere adịghịkwa mma o, ihe a chọpụtara ya n'aka kama na ka ekpechagodo ikpe. Ọ bụrụ na ekpecha ikpe o ruzie nke na a ga-agbagharụ amara na ọ batara na tebụl ya, ịfụ na ya bụ dike ji ọka gbara ehi ọsọ, mana ọ nọkwara ebe ahụ gwa ha eziokwu. Ọtụtụ afọ gara aga mgbe anyị bidoro mmemme a bụ UGWUMBA, nwere otu onye anyị na-ewepụta mgbe ahụ. Ya bụ onye bụ onye ka mkpọkọnye ya, nwere ihe ndị be anyị na-akpọ ndị ọga na mmụọ spiritualist maọbụ dibịa maọbụ nke ọbụla, mana okweta ha na ya bụ dibịa. Ọ na-eme ya n'ụdị ụmụ ihe ahazi ihe, ụmụ package way. Ọ na-apụta na mmemme anyị na NTA na UGWUMBA mgbe ahụ, ọtụtụ ndị mmadụ kwenyere ya na-ajụ na ọ bụrụ na ime nke a bịa na a ga-enyere gị aka ka ime nke a, ọ bụrụ na ime nke a na ọ na-egbo mkpa ọbụla. Enwere anya ndị nekete ya nsị na ihe a bụ ụkwụ ehi ji aga ụmụahịa. Nekwenụ ihe a bụ ụkwụ ehi ji aga ụmụahịa. Mgbe emechaa nnyefe onye ka o ruru afọ ole ma ole gara aga, rukwa ma tata mgbe m gafere ụmụ ebe ọrụ gasịrị ụlọ na ụmụ ihe ọtị gasịrị aka ihe mfụ na ọ da agakwa n'ihu na onye asịrị gị bịa ka ya mee ka e buru Dangote na ọ ka nọkwa n'ebe ọ nọ, na ihe ọ na-achọ bụ nke dị n'akpa. Ya bụ na ọtụtụ ndị mmadụ dịka ndị dibịa kịta enwe onye mkpọrọ afa, mana ọ bụkwa na mkpọ afa na enwere ihe na-emenụ. Ụfọdụ dibịa Facebook a na-eme kịta bụ weta isi bịa were isi, iwere nke a erie m ego, iwere nke a enyere m ego.
anyị mara na ọ dị ọtụtụ n'ime ha eji, ọ bụghị ụzọ ofu onye, ọ bụghị ha dị mmadụ ịtọ ejigodo kịta onye nke Enugu ejikwu ya. Ya bụ na ndị a niile bịara ịkpọpụ ihu ụmụaka be anyị tinye ha n'igwe oke ọgwụ ọgwụ eji maka na enweghị ka emerighị ụmụ ihe a niile ka ọbara mmadụ ghara ịdị n'ime. Ndị a niile bịara kpọrọ ụmụaka be anyị tinye ha n'ụdị bịanụ na a ga-emere unu nke a na a ga-emere unu nke a. Ma ndị chọọchị, ndị ụlọ ụka na-aga asị Mọnde, site na Mọnde ruo Fraịde na Satọde ịnọ na chọọchị, ị ga na-ekpe ekpere na-eti alịlịa na-eti alịlịa, apụta n'ụlọ ụka asị gị mepe aka receive it imepe aka ka ị receive onye nwanụ nke iji eji ada. Ha niile bụ ndị wayo na o ruo na mgbe a ga-agbapụwa ha ike. Akwụkwọ nsọ na onwe ekwukwa na-esi na ruo na mgbe ikpeazụ na ndị mmadụ ga na-eme ihe ọbụla afọ ha ga-aka ha mkpa. Ya bụ na onye ọzụzụ atụrụ na-atazikwa atụrụ akpọnyere ya chi ya. Ya bụ na Soludo na-ewepụrụ gị aka, ana m asị gị na ihe anyị kwuru amagbu onwe ya. Ya bụ nwa amadi, amaara m na o chegharịgo, amaara m na o chegharịgo. Ọ bụrụ na ọ pụta kịta ọ na-emegodu na dibịa mara ya ama, ọ na-achị azụ ga mee ya n'ụdị etu dibịa si dị, etu esi eme dibịa na agba gboo. Nke a na-akpọ eke hit sị na a na-eme nke a na-eme, onye ọbụla apụta na Facebook na-aba ma onye eze Jizọs. Ndị a niile bụ ọ bụrụ na anyị maara, ọ bụrụ na anyị ga-erute afọ ihe dịka afọ 3 na 4 gara aga ndị na-esonyere ha n'ihu ọba akwụkwọ, ọtụtụ ndị mmadụ ndị na-esonyere ha a na-ekwu ha na-eme ihe na ana m asị kedu ka ndị a ji na-arafe ụmụaka Igbo ihu. Achọghị m ka okwu a dị ogologo karịa, mana ọ bụrụ na ị ga-echeta afọ one ma one gara aga ndị a niile tinyegasịrị aka, ụfọdụ n'ime ha ka ndị Oliver Dikoko na-akpọ n'egwu mgbe ahụ jiri ha na-akụ egwu, ọ na-ekwu ebe niile ọ na-ada. Ụfọdụ n'ime ha na-enweghị ihe ha na-eme bụ na ọsụsọ 419 ka ha na-eme mgbe ahụ. Gaa na be ha, gaa na ngwuru ha na agụụ na-egbu ha, gaa na ngwuru ha na ụmụaka ha na agụụ na-anyụ ha ịkpapụ n'ụbọchị tata. Maka gịnị? A na-akụ mkpụrụ ego akụ, ị ga-akụ ya dịka akwụkwọ nsọ chọrọ na ihe anyị na-eri, ihe ọbụla nwoke ga-eri, ị ga-egwuri ana ka i wee nweta ihe ị ga-eri. Mana ọ bụrụ na mmadụ bịa kweta gị sị na enwere ihe ọ ga-abụ eme kịta, eme atụrụ ma ha eme ya, ndị mmụọ na-ebunye ego ị na-eri. Ụdị nke a ndị Nollywood na-egosi anyị na fim. Ọ na-agba apụtasị irute ebe ha sị onye a wee mee afọ na abụọ na afọ 3 mmadụ a na-agbọsịchiri ego. Ebe ka a gbọchiri ego wa? Kedu Central Bank printịrị ego wa? Ya bụ biko onye aghọrịzi na anyị, eche m na ha sị na anyị ọ bụ ndị Igbo maara ihe. Mana ihe anyị bịara kwetezi kịta, ma nke ndị dibịa ma nke ndị ụka na-eme, onye ọbụla mmewu ya. Ọ bụrụ na iche echiche ọfụma, ọ na-abụghị na ọ na-abụ anọkọta afịapụ anyị n'otu n'isi, afịapụ anyị n'otu n'isi, anyị na-ekwuru ihe ọbụla a na-ekwu. Ọ na-abụghị ya iche echiche ọfụma, ịfọdụ na ya bụ ihe abụghị eziokwu. Ka mmadụ ga-ejikweta na ya ga-emeghe ihe na ọgwọkọrọ nta anọ n'imo, tinyere n'ofu ite, dobere ya inye 2 million, inye 3 million, ọ ga na-aga agụ mgbe wet na-agara onwe klọb gụwa ga busi ite. Maka na anyị fụrụ na tupu aka kpara ụfọdụ n'ime ha, ụfọdụ ndị agwọrọ ọgwụ ahụ pụtara na-asị ha na ihe anyị mere na omeghe, nye m ego m na ihe anyị mere abụghị ya. Bụ na ihe m na-ekwu bụ onye ọbụla dị ndụ nwere ohere mgbaghara. Soludo biko ruo na tebụl gbaghara ha. Anyị na-agbagharakwa ha, na-erutekwa na eru ndị ọzọ. Ama m na ọ na-anọkọta na-aga n'ụlọ mkpọrọ, ndị aka ha dị ọcha, enwere etu esi tọhapụcha ha. Mana nke a kịta o ruo mgbe ahụ ọ nwa anyị nwoke biko a ga-agbagharị ya. Mana akwadoro m ihe anyị kwuru maka na ọ kụzigoro ọtụtụ ndị mmadụ ihe tata. Ama m na ọ kụzigoro ọtụtụ ụmụaka ihe, maka na ọtụtụ ndị mmadụ agwọrọ ya bụ ọdeshi, ọtụtụ ndị agwọrọ ya bụ oke ite. Ụfọdụ afụna kịta na ọ bụghị oke ite ji ndụ ha, ụfọdụ afụna na oke ite ahụ bụ maka na onye na-erekwara ya ọgwụ kamgbe ahụ, ụgbọ ehi na-ebu na-aga ebuga mgbe ahụ, onye na-erekwaziri ya. Ọtụtụ ndị mmadụ ahapụzie na ya bụ oke ite gaa gbaba mbọ chọwa ihe akara aka ha etu Chineke ga-esi gozie ha. Ya bụ biko onye aghọrọ na ibi anyị niile bụ Igbo ewu na maka na ihe siri ike na a na-achọ etu a ga-esi racha apịọm, ị ga tinye aka n'ihe ọ ga-abụ eme ya kịta na-asị onye mere ihe a. Ị na-erotekwa na ụmụ ihe ọgwụ a na-agwọ bụ mmadụ ịgasị ndị mmụọ biko ihe m ga-eri na ihe ụmụ m na ụmụ m ruo n'ọgbọ nke 4 nye m ya ka nricha ya kịta. Ka ọ na ịfụ na ndị nwere ego ihe dịka 10 afọ na 4 gara aga iruo na be ha kịta na ọgaranya adịghị. A na-akụ ọgaranya akụ, a na-akụ mkpụrụ ego akụ. Abụ ịgbasie mbọ ike
Chineke ga-agọzi ejighị m ya abụghị m onye nkwado Soludo onu amakwuru anyị abụghị m onye nkwado Soludo o mekwarị nke na-adịghị mma anyị ga-ekpuru nkata n'isi gwa eziokwu sị na ihe nke a adaba mana akwụfuru nke ahụ mere Soludo nwamba afọ Ugwumba na-asị gị mere gaa n'ihu na ọ bụrụ etu ahụ Ugwumba. I love this youth. First of all, I appreciate you. No, look, and them one year where that for every day. That's number one. Number two. Why I lie here, Nina and Epo? The name and land grabbing, I am Bagalugofa. The name and I watch a pocket in them, maybe I am Bagalugofa. Now, I'm a Mabo Nuned. Okay, as for Mbayalo, somebody say no, never a jemba. Obolo no this kind of mindset. Agwange, no ya in the Kumakia, maybe still a lot of our youths. Upon on Nanoba when I wish that the Naka Gambiano, get on there. I'm sure many of you understand it. And we're a process. And we're processing Kede for me. We're processing Kede for the courts. Up here? Good. Ebano, Kita, Bona, and we're a law. Somebody, Bason. I don't know very also. I will tell you as it is. When somebody say no, never a jemba. Obolo no this kind of mindset. Agwange, no ya in the Kumakia, maybe still a lot of our youths. Upon on Nanoba when I it may be still maybe see a lot of our youths and ruin many lives. It's a lie. Deceiving children, deceiving people, scamming people. And I got Banata alo. It was alo, imagine it's not alo. It was the alo, it was yoku, the mbayalo. Maka ọ bụrụ na ichegharịrị ime ekwu okwu mgbayalụ ị na-asị na ife iji eme which means na ị na-atụ anya ije mee etu a ọ sị na ife ba ji eje ọ bụrụ onye ọba na-ekwu ya so ka anyị rapụnụ nke a maka ife anyị na-achọ ime bụ to cleanse back and bring back Oba to its lost glory. Information on them whether ne emana alụ gbara afọ n'ime Oba. Ọ bụrụ ọsọ n'Oba na ebe ndị ọzọ kwe nwere few communities ọ dị. Ndị na-eme ọbụ ma kolos ma ikolo ma ndị otu ya. Bịazie na-emebi ụmụaka na isi na-aghasasị. Unu ga-enyela aka iso wee cleanse the society. Two things. It cleans the society of drugs, kidnapping, dị na-eje chọrọ onye kpata ego ijenali ya n'ike. Unu ga-enyela aka na ya. Nke ịtọ, ndị na-eme ife ya wuwu a. Wole ya anan ụmụaka n'iyi. I get clean Fanta cleanse Oba. I cleanse Oba. Now, the first stage in the Nobona, mgbe a chọpụtara na onye a na ife ọ na-eme no ife dị njọ against the law, eme ya arrest. Kita, they are going through trial. Up here? Found on a court. Once email arrest, police email mother arrest. He sent there to court. Aka onye email arrest, go get him.
Ebonozo with the judge. Any the judgment, assuming not the for, more the against, or not the against. That's when you will now be asking for pardon. Only solo my Ivana. Or the no one don't Jimmy on easy. Over Talivana. So you will then be asking for pardon. Because you don't ask for pardon for any adro convicted. Or any overall process anaga. And they pay court. They say a pardon go there. A pardon ya mean no na or they go guilty. Or yeah. Which means need go deep burn or the guilty before a pardon be. Okay? So the process